N'aka nke ọzọ, otu Awulu Brothers Anaka Abuja azụtago akwụkwọ otu ndọrọndọrọ All Progressive Grand Alliance apụga wepụtara maka ndị nwere mmasị isoji ọkwa ọchịchị bụ nke dara nde naira 7 maka Chief Azubike Ekweozor. Chief Ekweozor na-azọ ije nọchite Ọka North na South n'ụlọ nnọchiteanya etiti. Ekwi Ajidebe anụta akara eze ABS na Abuja ga-akọrọ gị akụkọ a. Awulu Brothers bụ ụmụ ikorobịa obodo ụmụ Awulu bụ ofe obodo n'obodo 7 ndị ahụ mejupụtara ndị a na-akpọ Obizi nke dị na kansụl okpuru ọchịchị Ọka South nke Ibua mgbe ha na-enyefe ya bụ akwụkwọ ka ha kpọrọ ndị isi otu ndọrọndọrọ apụga ka fa cheta nnukwu ọlụ agaraga nwa ha nwoke bụ onye nagoro mmụọ bụ Chief Chukwudi Okafọ onye ji amụlụ onye na ego wee mara lụgoro na ya bụ otu ndọrọndọrọ ma werezie akwụkwọ ahụ wee nyefee nwanne ha n'aka. Mgbe ha na-ekwu okwu, ụfọdụ n'ime ha nke gụnyere Christopher Ndubisi, Emmanuel Ndubisi, Boniface Ilegbunam, Walter Nwaọzọ, Ima Enwelum nakwa ndị ọzọ kwuru na ha gotere ya bụ akwụkwọ eji azụ ọkwa ndọrọndọrọ maka na ha chọrọ ka nwanne ha nwoke bụrụ onye ga-anọchi ha na ụlọ omebe iwu nke obere nke etiti. Maazị Ekweozor mgbe ọ na-ekene ndị otu a kwuru na obi bụ ya saa nwụrị maka ya bụ agadaga ihe ha mere ma kwue na ya ga na-azọpụzi ọkpa dike gawazịa n'ihu. Ọ kwekwara ha nkwa na ha agaghị enwe ihe ọbụla ga-eme ka ha kwagharịrị na ya bụ ọkpa dike ya zọpụgoro na ọ bụrụ na ya nweta mmeri n'oge ikpeazụ na ya ga-alụ ọlụ nke ukwuu. Ya bụ ọgbanta vootu Ọka North and South bụrụ ejiamatụ na steeti a.